Kaili before nwere onye mwechi. Kaili before nwere onye mwechi o. Kaili before nwere onye mwechi. Kaili before nwere onye mwechi o n'ụwa. Kaili before nwere onye mwechi. Kaili before nwere onye mwechi o. Kaili before nwere onye mwechi. Kaili before nwere onye mwechi o n'ụwa. Eji buli enne nwere onye mụ iwe chi ga-abụọ nwere onye mụ iwe chi ga-abụọ Kaili before nwere onye mụ echi n'ụwa ọbala akụlibe akụọ o nwere ego libe ego ya maka eji buli enne ịnwụrụ ọnwụ onye yeri ego gị libe akụ na onwere onye mwechi libe ife na onwere onye mwechi n'ụwa oti egwu nwa agụla eze chukwu onye amụma egwu na-agụ ata okwu ka mụ ji bịa ka ngwa ụmụ Igbo okwuo ka ngwa ụmụ Igbo okwuo abalị ego libe ego ya libe ego na onwere onye mwechi n'ụwa akụ ahụ ị na-abịa edobe maka ịbala wee dobele nwa gị ị mara ibe nwa gị ga-agba echi ịmalibe ọ ga-agba echi ọbala ego libe ego ya onye bala akụ libekwa akụ ya onwere onye mụ iwe chi ga-abụ Kaili before onwere onye mụ echi n'ụwa nke onye lili gova na mmụọ nke onye lili gova na mmụọ ilulu ụlọ lie nne ị nwere apartment everywhere ilulu họtelụ ị nwere 20 cars ego gị n'obulu ibu ị nwere ọtụtụ ife mbọsị ị na-awala mmụọ nke ilili n'afọ ka ife na mmụọ ajụjụ ka mụ na-ajụ onwere onye ji unu ana mmụọ onwere onye ji akụ ana onwere onye ji ime ụta ana onwere onye ji unu ana onwere onye ji ụmụ ana nke ifu n'afọ ka iji na nke ilili n'ọnụ ka iji na nke ibu n'afọ ka iji na libe akụ na onwere onye mwechi ụfọdụ mụrụ ụmụli nne ụfọdụ mụrụ ụmụ abụọ ụfọdụ ndị mụrụ ofu nwa ụfọdụ amụrụ nwa ma ncha oyi ụfọdụ ịlụsịrị ụlọ were ụlọ wee dobere ụmụaka fa oyi ọnwụ wee gbuo nwoke ụmụaka wee dala akụ likpọ ụmụaka wee dala ụlọ wee lekpọ ifugo ka ụwa si adị unu afụgo ka ụwa si adị libe ego na onwere onye mwechi n'ụwa ife ọ bụ na ị nwere n'ụwa n'ụwa ka ọ ga-ebi ajụọ m na ajụjụ ị ga-ebu ụlọ na mmụọ ị ga-ebu moto n'isi wee na ajụjụ ka mụ na-ajụ onwere onye efu afịa wee na mmụọ onwere onye ji moto na mmụọ onwere onye ji ụlọ na mmụọ onwere onye ji ana na mmụọ
libe ego na onwere onye ma echi n'ụwa ị nwere ike ikechi ife ihe eme olu echi echi ekeghalịa gbagwa mbọ libe ego gị gbagwa mbọ libe ife gị nke onye lili ka ụba na ka libe ife onwere onye ma echi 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 onye n'ụwa ọbụla si fi ilili n'ọnụ ọbụla si fi ilili n'afọ o nwere ife anyị na-ekwu okwu ya mmadụ onye ka inyela aka mmadụ onye ka ịzụrụ n'akwụkwọ mmadụ onye ka ịlụ ọrụ ụlọ mmadụ onye ka inyela ego gị mmadụ onye ka ibunyelu moto mmadụ onye ka ibunyelu n'ọkụ mmadụ onye na-aza gị saa mmadụ onye na-akpọ gị ọga kedu ya foundation ego onye m ụlọ ibe ego gị ibe ego nwere onye ma echi n'ụwa nke onye eriri ka ụva na nke onye eriri ka ụva na nke onye eriri ka ụva na nke ilili n'afọ ka ịva na ibe dị ama ọgaranya mmadụ onye ka ịzụrụ na bọyị mmadụ onye na-eme ọfụma mmadụ onye ka ịlụ ọlụ ụlọ mmadụ onye na-ekwu okwu gị ka m jụọ gị a na-ekwu okwu gị n'obodo gị ọ bụ okwu ọma ka a na-ekwu n'isi gị ka ọ bụ nke ọjọọ ka a na-ekwu n'isi gị ego oyi m libe ego gị ịnwụlọ ọnwụ onye ya eri ego gị ịnwụlọ ọnwụ na onye ya eri ego gị ịnwụlọ ọnwụ na onye ga-eri ego gị ịnwụlọ ọnwụ na onye ya eri ego gị ịnwụlọ ọnwụ na onye ga-eri ego gị ịnwụlọ ọnwụ na onye ya eri ego gị broda ịnwụlọ ọnwụ na onye ya eri ego gị onye amụma egwu nọ na-eti ịgba bebụlụ ịgba panihe oyi egwu amalụ ka mụ na-etiri amala seriwe amala seriwe amala seriwe amala seriwe amala sekrise amala sekese habia hidu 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 ai oji ekweti elu mekwa ka nne ya ọbịa ka njebe n'ogbu nka n'olu mba South ka nje ezute odogwu Super High Chief Innocent Osunkwọ onye ike nne n'ogbu nka ọgaranya obi ya dị ọcha ojimote m ọgọ n'ogbu nka ịbata n'ogbu nka ọlọmụ ị na-alụ elika obere ọzọ n'ogbu nka ọgaranya a na-eri ego ya ọ na-enwe aṅụli Abuja n'ala dị mkpọ dọtụwọli ndị ịkpa n'ụmụ eleko ochie na ụka n'ogbu nka
eke utu n'obodo ọsịdọ tụọlị onye ọbụla Jesu like alụsi ogbu nka o somebody ndị ogbu nka o na Lagos steeti o CEO Inoma Global Enterprises Limited yo oji moto eme ọgọ don't worry n'ogbu nka onye ike nne n'ogbu nka onye ike nne n'ogbu nka oji moto eme ọgọ n'ogbu nka onye ike nne n'ogbu nka okporo ọzọ n'ogbu nka onye ike nne n'ogbu nka Kanje ebe n'oru mba n'otu n'ọgbụ ebe na-ese ho kanje ezute n'odogwu nnukwu mbọm n'ọgbụ aṅụ n'obi ụba ji akụ n'ọgbụ omenyili n'ọgbụ n'Icheli Kingdom Lagos steeti yo ka echiri ya echichi a UBA odogwu aka na-agba ngwa afịa aka na-agba chipilodu na papa na Lagos steeti o ọba ji akụ n'ọgbụ n'igbo okoto nwa o ebe ọ bụ na ịbatala o pa na-ekwelu n'ihi na-adọgbunye ego ọba ji akụ n'igbo ọga ọba ji akụ karịsịa ọba ji akụ karịsịa UBA n'ọgbụ ọba ji akụ karịsịa omenili n'ọgbụ n'Icheli Kingdom ọba ji akụ karịsịa ọba ji akụ karịsịa ọba ji akụ karịsịa ka nje ebe ọgbụ ọzọ ka nje ezute n'odogwu ogo onye ka mụ na-ekwu oke nwa amụrụ n'ọgbụ Alize Chukwu nwa ọzọ mma tenta ya n'ọgbụ ego nwere tenta ya n'ọgbụ odogwu na-ịgbasiri ike CEO The King's Villa gadi na mba n'Icheli Ọchụ na Lagos steeti yo isi eje CEO Arizona Kings Global Venture na papa odegwu nwa amụrụ n'ọgbụ ife niile ka ị na-eme Alize Chukwu nwa ọzọ mma tenta ya n'ọgbụ ka ije nunu ụmụ eze akwa n'ifite dunu na dunu kọfịa ka nje ezute oke nwa ifite dunu ji eme ọnụ onye ka mụ na-ekwu Uchenna Christian Igbo anụgo ka m na-ekwu okwu ya akụbi gị n'ime ọga akụbi gị n'ifite dunu Blessed Togo Autos Resources onye nnukwu ego aka na-eme moto ọdịmma oke ugbo a na-agba na Nigeria from left hand to right hand ya ka dogo ji karịsịa onye chọọ ichenji right Japan and UK ya chọba Blessed Togo Autos
ọ na-etinye mmọnwụ head office fa ọ dị n'Okafa beside Big Apple hotel ebe ahụ gava na-alụ karịa ndị ọcha akụbigi n'ibugo onye nnukwu ego n'ibugo ka nje bụ ụmụ di m na Nnewi ka nje zụta odogwu Mr. Obinna Chukwukeme n'ụmụ di mkpa na Nnewi CEO Garazi Motors na Begasia na Papa Lagos State Garazi n'Igbo ọga Ojimoto Mogo na Nnewi Ojimoto Mogo na Lagos State Garazi n'Igbo Garazi na Nnewi onye nnukwu ego na Nnewi onye ugwu di m na Nnewi Galazi n'ime nwere ife ka nje bakpu ugeze na Nkanu ka nje zụta imo nne-eme ka obodo agbalụsa ngene na Nkanu odegwu n'ime nwere ife agbalụsa ngene n'Igbo odegwu n'ala dịkpọ onye buru ebu n'ibugo mmiri enwilo na-akpụ ugeze na Nkanu agbalụsịa n'ibugo agbalụsịa ngene odegwu n'ala dịkpọ Kaili bifo nwere onye mwechi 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 n'ụwa Kaili bifo nwere onye mwechi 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 onye n'ụwa Kanje bagule eze Chukwu Kanje zụta imo Injinia Chiemeka Emechebe onye a na-ekwu okwu ya na onwere ife eji malụ ya ome mmanwụ anọ na agụla eze Chukwu onye a na-ekwu na ọ bụ kalịsị ya CEO Fadric Ventures Nigeria Limited na ọ bụzi kalịsị ya ome mmanwụ anọ bụ odogwu ome mmanwụ anọ bụ odogwu onye bụ ụgbọ egwu ejebe ọsọ ugbulu ka ndị ezụta imo mmadụ abụchi anya lebechi oge nwa n'ọzọ ugbulu a na-akpụ obodo ndị ego onye na-ekwu okwu ya nụ abụtesi n'ọzọ ugbulu odegwu jele South Africa wee bute mgbamgba ego nye nnukwu ego n'ọzọ ugbulu abụtesi na South ego gị na-eyi igbugbo ego gị na ọkalịrị akali ego gị enweghị ilu ego nwelu weti na South onye nnukwu ego na South odogwu ego ọgaranya nwere obi nwanne enugokwu olu abụtesi na South ego gị enweghị ilu
ka nje bi ihe ala n'oke ọhịa n'ihi ala ka mụ na-eje ka nje zụta imo ike na-eme Emmanuel Desmond odogwu ego onye a na-ekwu na o nwere ife ojegbujele ndị ya bute ike n'udehi na ndị ya ebe ahụ ka mụ na-eje oyin Desmond ego ga-eligo nne ndị oke ọhịa mesalụ kwelu onye nnukwu ego na ọbatago oke nwa na ndị ya odegbuje ego achụ ego onye a na-ekwu na nwere ife ego gị na olili nna inugo nụ m ego gị na ọkalịrị akali Desmond na ịbụ ọga ndị ọga a na-esonye nwere ibubo ngọ Desmond a na-esonye nwere ibubo ngọ n'ụwa ka jebe eze na n'ude iyo na ndị ya ebe ahụ ka mụ na-eje ebe ahụ ka mụ na-eje oke nwa n'Igbo kalịsịa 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 Desmond ka nnakpọ n'egwu a ndị ihe ala ga-ekwelu ndị oke ọhịa ha ya ekwelu na nnukwu mmọnwụ batalụ befa onye amụma egwu na-akpọ ya mele ọgọ gị gaa n'ilu Desmond mele ọgọ gị gaa n'ilu obodo ekwelugo obodo ekwelugo obodo ekwelugo ndị oke ọhịa n'ihi ala faya ekwelu faya ekwelu na nnukwu mmọnwụ na ọbatago Desmond daalụ n'ọya adịle gị mma Desmond si mụ kene nwanne ya odegwu ejide ebube ike na-eme Nnaemeka Nnabundo na Lagos onye nnukwu ego ka mụ na-akpọ oyi m Nnabundo bụ odogwu Nnabundo bụ odogwu Nnabundo bụ odogwu Nnabundo bụ odogwu ka njebe na ọmụọ n'olu mgbe n'otu odegwu jele Mozambique webute nnukwu ego wee bata be nne ya ọla obodo kwekọrịta wee chie n'ike nga ọmụọ ọkwa gị bụ high chief Uchenna Emmanuel Okolie alụsi ego odegwu na Mozambique ike nga ejide ebube ike nga ndị ọmụọ Uche Ristotus oke nwa na Mozambique ndị zuru elika nne ndị nyere aka afọ abalị ụba Ikenga n'ọmụọ Ikenga n'ọmụọ ọgaranya nwere obi nwanne Ikenga kalịsịa kalịsịa na njebe ọdịda Nnewi na nje zute n'odogwu Ojukwu obi a na-efoli chadio oke nwa na Nnewi a na-edo nwelu mmadụ mawolu ndị eji eje mba oke osisi na na-edo oso na ndị eji eje mba ọrakụ oke osisi na na-edo
CEO Richeselu Global Resources ife niile ka ị na-eme oke osisi a na-edo oke osisi a na-edo oke osisi a na-edo ọgaranya na Nnewi ka nje ebe n'Ọsụmenyi ka nje zụta Imo Heli Nnọli ego na-eji ije n'Ọsụmenyi onye nnukwu ego n'ibu kalịsị ya ego na-eji ije n'Ọsụmenyi ọkwa gị bụ CEO Ezi Otos ojimote ma ọgọ birikwe ojimote ma ọgọ ego na-eji ije n'Ọsụmenyi ego na-eji ije n'Ọsụmenyi ndị Ọsụmenyi nwere odogwu ka njebe kwulọbịa ka nje zụta Imo onye ka mụ na-ekwu Ifeanyi Chukwu anaje mba ala nsọ ka mụ na-akpọ odegwu nwa mụrụ na-ebetete onye nnukwu ego n'izuru ka eme odegwu jele Holland wee bute nnukwu ego Ifeanyi Chukwu anaje mba foundation odegwu n'ibuzi kalịsịa ubi na-eme nri achịcha ụmụ ogbenye ụdala ọma ego na-eji ije n'Ekwulọbịa ala nsọ na Ibugo ala nsọ kalịsịa kalịsịa ala nsọ kalịsịa kalịsịa ubi na-eme nri ejebe m ụmụnne ọzọ ka ndị ezute onye nnukwu ego Chinenye ike amaka n'oku nnukwu isi eje aje Chito investment Chito echenji Chito Otos ojimote ma ọgọ onye mụme gwusi gị melụ m ya bunye m moto ka nje gbaba ojimote ma ọgọ ojimote ma ọgọ melụ m afọ n'anya Chito SMG bụ odogwu ka nje benu na Amọkpala n'oru mba n'otu ka nje zute odogwu ọbara tụle dibịa Eze Christopher Tochukwu gịnị si Igbo na Amọkpala ọzọ emeso mba Afụdike onye oke ọgwụ ifi na-eme malụ ya ma ọlụ ị na-alụ malụ ya ma ife mmụọ ka ị na-eme ogịnị si Igbo na Amọkpala n'ịbụ onye ọgwụ emeso mba na Amọkpala n'ịbụ onye ọgwụ ogịnị si Igbo na Amọkpala n'ịbụ onye ọgwụ ka njebe mileti ka nje zụta Imo oyi Chideze Nwenu akụ m na ịgbawara ụgbọ onye nnukwu ego n'izuru ka eme Chidonu na-emileti akụ m gbawara ụgbọ na Agụla Ezechukwu CEO Imperial Integrated Services Limited akụ m n'Igbo kalịsịa kalịsịa oke nwa n'iso n'ife a na-eme akụ m n'Igbo odogwu akụ m onye ego odogwu jele Dubai akụ m onye ego akụ m n'Igbo
gbawara ụgbọ akụ m onye ego akụ na ọ dịgolo gị na mma akụ m onye ego ka njebe Enugu steeti yo n'amaokwu Enudi ka nje zụtọ imo obere nwa Chukwu gọziri agọzi ebele eze Tochukwu ọganiwere obi sale odegwu ejije ebube oke nwa amụrụ n'ama okwe ọkwa gị bụ kọdinetọ n'ọba mmasị ya nnukwu mmọnwụ ka m na-ekwu ebe elu n'ibugo ọgaranya jelu mba bute ike ka njebe Agụla Eze Chukwu ka nzute n'odogwu Chigozie Kingsley Jonathan odegwu ka mụ na-akpọ oke nwa n'ijelumuchi weje bute nnukwu ego Awudu Junior na Agụla Eze Chukwu oke nwa nọ ya adịrị gị mma Awudu n'ime nwere ife ego ebube je bọsụ ihe ụkwa na ndị zute nnukwu mmọnwụ oke afọ Goodluck si ọba ego nwanụ n'ọsụ ọba ego nwanụ n'ọsụ ọba ego na ibu nnukwu mmọnwụ CEO Godi CNN Investment Limited yo oke nwa na ọjọ alaba ka isi eje onye na-ekwu na onwere ibe ijebe n'ihe eje ọba ego nwanụ n'ọsụ ọba ego nwanụ n'ọsụ ọba ego n'ime nwere ibe ego ọba ego nwanụ n'ọsụ ọba ego n'egwu n'ime nwere ibe ego ọba ego onye nnukwu ego n'ọsụ oyi ọba ego odogwu na ọjọ alaba ọba ego nwanụ n'ọsụ ka ndị ebe n'Ọkịja ka ndị ezụtọ imo echezona nna ji ọfọ odegwu nwa na alaba ebe ahụ ka isi eje CEO HBS Electrical Enterprises na Triple E na Alaba International Market yo n'ọjọ alaba ebe ahụ ka isi eje oyime HBS yo HBS bụ odogwu HBS n'ibuzi kalịsị ya obere nwa Chimeleze oyime HBS yo HBS n'ibu odogwu HBS n'ịchaka ego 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 Kaili Bifo nwere onye nwechi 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 onye n'ụwa Kaili Bifo nwere onye nwechi